Kedu ihe iji achọrọ okwu? Na-akpọlite mmiri chọrọ ịnọrọ jụụ. Gịnị kpatara iji atụgharịrị nnọrọ nwayọọ ka ọ gbọwa ụfụfụ? Ị chere na ọgbaghara enweghị arọ? Ị chere na esemokwu enweghị ihe nrita nke ya? Na mmiri na-asọ warawara anaghị eri mmadụ? Ị ga-edenwukwa ọkụ anyị na-amụnye? Maka na ire ịhụnanya nwekwara ike ịrụ ọkụ. Mkpọmkpọ ite na-agbanyụkwa ọkụ, ma eze nwata na-atanwukwa arụ. Kedu ihe iji achọrọ ngọngọ na-achọgharị onye gị na ya ga-ese? Chetakwa na eji ala bụ isi ije, na osimiri ịhụnanya nwekwara oke ebili mmiri. Biko, biri ma udo biri. Jide nsogbu gị. O ji nwayọọ nwekwara ike ịhapụ iwe ya aka. Akara iwe akpa nganga ebe ebere dị. Ụzọ anyị na-akpali nwekwara ike imetụta ihe. Kpachara anya ma hapụ okwu n'ụka, maka na nkịtị gbajie, o tie dịka amụma. Ka udo chịa.